viewers all over the world, as you already know, my name is Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. I'm onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afọ mmiri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I'm answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, anyị na-akọwa 5 things ga-abụ na-emeghị ịmarụ na-ebu special code one. People mkpọrọ special code ones. Ọ bụrụ na ụfọdụ n'ime ha na-emeghị ihe ọ pụtara m na-ebu child of destiny. Ihe ọ pụtara bụ na ọ bụgoro na onwe business ị na-eme gị na-eme mana ọgọ na-akpa nri anya ufi akụkọ ya. Ihe ọ pụtara bụ na ị ga na-pay attention to things of God. Ọ bụrụ na denomination ọsọ gị nọrọ ọ bụgoro na ị nọ n'ọdịnala na-pay attention to ihe mmụọ ịbụkwa na ofeke ama efite gị. Ọ bụgoro na denomination ọbụla ị nọ ya na-pay attention n'ihe gbasara spirituality na ihe mmụọ na-akwado etu ị nwere ike ntị ọ dị. Mana ọ bụrụ iwu na ị ga-alụ ọrụ mmụọ full time. Mana ọ bụrụ na 5 things ya na-agụsị now na-eme gị ị nwere choice. Yes, you must walk in the vineyard of Chukwu pụrụ ime ihe niile nwere ịgbatara ya n'ọsọ. Now the 51 m chọrọ ịkọwara gị bụ ọ bụrụ na ịbụ onye na-abụ oge ọbụla, you always want to know the mysteries of life. N'ịbụ onye on your own, you always want to know more about spiritual matters. You always seeking, yearning, longing for truth. You keep on. If you are not, within that you nwere ike. If you are widow from childhood, don't wake from Brocos or by charismatic or by region of Mary or by the mountain or Asana de Jo home, or Asana de Jam. You hear Basalo devotion. Also go on a Catholic, you keep on. You hear Basalo. One way I fear, you cannot feel comfortable without thinking about spirituality. You gotta go. For the other spiritual books. The spirit is yearning to connect to the source. Okay, we are mad because that is the source. You hope that this person with the sport and the source here about spirituality. So a connect to a spirituality now about what always grants the person's heart. Before we dive into it proper, important announcement. Upon a child of the temple, Echefuna, annual festival 15th of September. Aturanya no one child of the temple in Obodo in Nigeria. In week Biomon, Abia. Aturanya Nega festival twice a year annually, or a week. Then the church am not what I'm going to have to Anaka Midi Quadonyabo Love Feast. I name in a New Year festival. I name every year. Cabo from Cape Wabo, either a month of August, monthly ritual like and again, you can when you can join anywhere you are all over the world. Distance is never a barrier. Church am now WhatsApp. Forward all your 3 prayer requests I get even altar. Then you make token donation to Quadonyabi Hatch. Then it's like I see me. The chat is them now WhatsApp 0805 7837 672. I want other things we need for you in order to book you. Now let's proceed. Again, can they come here? They can really always interested. Na ihe basalo ihe mmụọ. Ihe basalo ema ihe omimi dị na ndụ. Ihe basara Chukwu ga na-anụ ọkụ n'obi bido na nwata. Dịka nsikwu ana m ekwu ihe ọbụla na-ekwu na ana m ekwu bido na nwata. Mgbe mmadụ bịara nje aghụghọ. Adị m ekwu maka ndị adulthood. O nwere ndị bụ onye bụ adult mana egwu adoration mba ka ọ ya eje. Egwu ebe mmụọ nsọ na uke ọ ya eje. Egwu ebe ọbụla akụrụgboro m ọ ya eje. Maka ihe o ji eje ihe ahụ na nsogbu dị too much. So onye dị etu a solve ọrịa problem ya afụzie. Adị m ekwu maka ụdị ndị a. Adị m ekwu maka ndị bụ na problem na-ebugharị ha. Amụgo m ọtụtụ ndị mmadụ nsogbu ha dị ha na less, you will not see them again. You see them no more. And me kum de will from childhood when ha can eri matankma. O nwere ihe na-awọrị ya mana na ihe a ajụjụ ọ ga na-ajụ na okwu ọ ga na-ekwu na ihe ọ ga na-esi ike for.
bụ higher knowledge karịrị ọgbụ ya. Ya bụ ọ bụrụ na ọ jụọ gị ajụjụ ma ọ bụ ife ọ na-achọ ka ọ mara bụrụ ihe dị karịrị ọgbụ ya, na-ajụ gịnị mere nwa ji abụ oge ọbụla. Ọ bụrụ na m gwa gị yes, from when I was growing up, o nwere akwụkwọ tii na m ga-aba ihe gbasara ọzụzụ dịka onye nchụaja ife na Catholic faith. Now ọ bụrụ na m gwa gị akwụkwọ ngụgụ, ebido from that brokuzri na-eli dị na prayers na brokuzri. O nwere akwụkwọ a na-akpọ Pieta, ebido ngụba akwụkwọ even ma indulgence dị and everything according to Catholic faith. Ma ụmụ akwụkwọ dị iche iche nwechara premature. Enwere bookshelf when she scoop, then when bookshelf ebe na-ede all the lives of the saints and all the catechism of the Catholic Church and all the Vatican I, Vatican II canon law. Enwere m all the books. Enwere m the akwụkwọ contain all the councils of the church. Council of Constantinople, Council of Ephesus, Council of Nicaea, and I have all. I was yearning to agụ akwụkwọ dị iche iche, and now go onwe m that na m made akwụkwọ because of my vast experience. Now onye abatara iji wee dee akwụkwọ the Facebook ndelo obodo man know thyself. Yes, and I can tell you I can hear more books. By next year, Arusha place of worship where I hear more books, because I had to go vast in experience in so many things for any develop for future generation. Then that yearning as a small boy, as only nobody Homer was really reading so many books. Reading so many books. Mistress, I want to know as little I already have altar. Yes, even as that a small boy in I was even saying na maru grotto na benna. I'm not on a white altar call ending here. But at that time I was yearning. So many things in the that time we carried my age. So then when I left Catholic Church for a reason, and Bata Pentecostalism, even when I was in Oka, many of them. But my spirit keep yearning. Well, even when I enter into the esoteric knowledge, I go so many spiritual books. Can spiritual book I go Buddha. I go Heaven Opens by Apostle Voman. I go Muhammad. I go Buddha. I go them. I go in the light of the truth, the great message. I go so many books. Men what they kill was. That I go. I go so many spiritual books. I go but I go my hunter, the Ekmaster, of the Ekanka. I go so many spiritual books. And those going number of the books go. When I was still searching for the truth. Yes, I got so many books and searching because my spirit keep telling me you need these experiences for where you are going can be very far. So only able be done for this watakere. Now watakere they pay attention. Ebo na ekuru ihe gbasara spirituality ni ihe gbasara mmụọ opera ata also dey ma. Onwe ike na ask questions. Mana onwere ike iburu nne na nna maro ina ajachi nwa ọnụ. Ojo ụfọdụ ayọ ihe maro ka me ya asị nwa m amara m nke aka maka mmeri research I will get back to you. Ijachie ya ọnụ. Onwere mgbe ya ajachiro nwatakịrị ahụ ọnụ kwụsị ịchụ gị ya. Yotago? Man, go na ya ma na watakịrị na-achọ ka ọ malụ so many things. Even ụmụazị tọrọ ya atọ adịrị interested. So ọ bụrụ na ụdị ihe dị etu a na-eme gị, ihe ọ pụtara bụ na ị nwere this iwe special code one. So ozi ihe ise ngoro ọ bụrụ na ị watch ya ise anwa. Bụ na ihe ise na-eme gị, I will help you ma ọ bụrụ na ị dị interested. But nke bụ eziokwu ihe ọ pụtara bụ na iwe special code one. Yes, you have special code one name on that ball. Or to turn them back and one can be Zuku acromiri. If so many people want to pastor today, many people want to allow Dibia, more than always a wine, more Dibia wine. Or to name her in actual sense, bo abro anor ever happens. Yes, I'm sorry to say it.
mana all lecture for another day. Mana ana m achọ ịgwa gị na mmadụ bụ onye ọgbanje does not mean na agbara onye ahụ ọrụ. Eziokwu na mmadụ nwekwara ike ịwụ ọgbanje bụrụkwa special code one, yes. Na mmadụ nwe onye agwụ does not mean na onye a fall within this category of special code ones na-ekwu maka ya. Mmadụ nwere ike ịbụ onye agwụ, ọrụcha agwụ jee n'ihu ọrịa, o jee mewe ihe ọzọ, jee mewe biznes, ma o jebe n'ihe ọzọ. Ọ bụrụ iwu na mmadụ nwere ike ịbụ onye ọgbanje na-afụ ụzọ, ọ bụrụ onye fụ anụ ụzọ, ọ bụrụ na ọ bụ special code one, no. Mmadụ nwere ike ịbụ onye ọgbanje maka ndị ọgbanje na-abịa enwetara ya meseji. Ihe ọ pụtara ya setụrụ ndị ọgbanje jee n'ihu ọrịa, ya emewe ihe ọjọọ, chọọ ihe ọ ya dị eme. Ọ ndị agbata na-enwere ike ije na ministry ụfọdụ gasị ịfụ ndị ha bụrụ onye nwawo pastor, ha bụrụ the spiritualist, ha bụrụ the head priest there, mana ha na-esi ozi. Ozi chekwara ozi ojere onwe na biznes ya. So mana ọ na-abụ kịta asị ma onye abụrụ ha na-asị ha onye ahụ fụchatara n'obere ihe ọ sị na-agbọgo ya ọrụ. Mana o nwere ike ọ nọ ọrụ obere oge, when the chiefs are down, if na some of them will still go back, some of them will backslide, including the pastor, including the dibia, including the dibia nwanyị. Some of them will still backslide. You know why? Because ọ bụrụ ebe a kpọrọ ya ka ọ nọ. Ihe ọ kwesịrị ịda arụ supporting role, ọ bụrụ ka ọ bụrụ ọrụ full time, maka na akpọrọ ya ịbụ a full time person. Ka m kwụsị ebe a. Inwe ajụ na nkụzi ma ọ bụrụ ịchọ ka agbara gị afa mmiri emi, chat me on WhatsApp 08057837672. Let us pray. Ekwem na Chineke. Ekwere m na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị. Ezi m ụzọ m ga-esi luwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessings of Chukwu oke pụrụ ime ihe be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie. Udo dịrị